nwoke a bụ nwaafọ Igbo amụrụ n'abalị 7 nke ọnwa Maachị 1947. O bidoro ịnụ aha ya n'afọ 1980 mgbe o mere otu ihe ejije akpọrọ Things Fall Apart nke Chinua Achebe dere. N'afọ 2005, otu na-ahụ maka ihe ejije n'ala anyị machiri ya otu afọ dịka eboro ya ebubo ịna oke ego n'aka ndị producers n'asụsụ bekee. Mmachi amachiri ya mere ka ihe gbasara ejije ya nyụọ ọkụ n'ala anyị, maka ọ dị ugbu a o bidokwala mewe ihe ejije.